Alright, ladies and gentlemen. All the Madam Marine, thank you for appreciating our own. The convener Egwu Nnobi or the your fellow. Ono manasino orasero ofoye me ise mo foye sero relise ya me dike ni boje silai erimbe Egwu Nnobi we di afọ iri n'otu ọ bụkwa ihe dị mma na ihe tụnanya na ọ na-eme asịkwa ụlọ pụta n'uju wee nye nkwado pụrụ iche daalụ rinne. Now we are about to welcome the contestant for the second to the final outing. We are drawing close, very close to the end of this event. Mana onwelu nnekwu on the a very big man in the entertainment industry. Nnekwu man that I don't think I am worthy to bring him off the stage. So I'm going to leave my wonderful husband to do justice on this, to welcome the man who is very good in the traditional chant, the one we call Egwu.